na-agala ndị anara ekwe ka atụele alụ ndị believe na ibe ọbụla ba na-eme na ba na-emetie of course ị nwere ike ị na-emetie mana ị marazi na ị nwere ike ị na-eme the same thing ị na-eme ọ na-agala gị for years mana ị na-eme mistake ịghọtago ọnọdụ ka esi ọka eje Ọnịcha nwee shortcut nwere otu esi akọtụ ụzọ were ejie ọ na-ejie for 20 minutes mmadụ wee bịa tụele gị alụ na ijikwenu moto na ọmụmụ na o nwere ụzọ ọzọ ya asị iwere eje nya ọ bụ 10 minutes ọ kara mma na iyuzu nke 10 minutes okwu ma wee bụrụ gịnị okwu ma bụrụ mmadụ tụele gị alụ ọgodo uri na maka na Igbo na-ekwu okwu si na were okwu m ma ọgodo na iwere m iwere okwu m ọgodo uri na ifili na alụ ahụ enwechara isi ị nwere ike ịjụọ mmadụ na-abụ m mmadụ ịtọ were onye ọzọ wee mee nye na onye ahụ bụ onye ibe a mere ghara iyuzu onwe gị ịghọtago ibe a ibe na-eme bifọ and ọ bụrụ na mmadụ ịtọ ahụ ị jụrụ ekwuo the same thing onye tele gị alụ ukwu eburu ya na ọnwụnwa bụ onye dị wrong ị ma na ibe a na-ekwu bụ